Gabriel Ndubisi Chukwuani, onye na-anọchite anya ya nọ n'ọgbọ. Gabriel anọghị nso, mana onye na-anọchite anya ya nọ close by, and onye anyị ma a recipient of this type of award, Dr. Jeff Agwu. Ọ bụ onye nnọchite anya ka ọ bụ. Jeff Agwu. Mana onye anyị na-ekwu maka ya bụ Gabriel Chukwuani. A mụrụ Gabriel Chukwuani ọzọ onye Ụmụọnaga. Nne na nna m bụ Mrs. Gabriel Nwafọ Chukwuani. A mụrụ ya n'Ọnịcha, Otona, Mejabana University, gụtọpụ, rụtụ ọrụ oyibo, wee hụ na ofe itinye, wee jụọ. Ọ na-eme ọfụma na biznes. Ya nwa nụkwara nwaanyị, ọ nụ Nwaada Clara Udefi. Chukwu gọziri ihe weta ya, ma ndị nwoke ma ndị nwaanyị. Mana ya bụ nwatakịrị na-agba mbọ na-eme ihe obodo chọrọ. Ọ dịghị ọtụtụ n'ime anyị ebube maka na achị na ụdara anyị ratana aka n'ochichi mmiri. Maka onye mụrụ ya bụ anyị ma ya ọfụma, Nwafọ Chukwuani, obi na mkpọ, megwe n'ihe ngosiri na ọ bụ nwafọ ugbo. So anyị nwere obi aṅụrị na ọ mụtara nwata mbụkwa ezigbo nwatakịrị amụgịrị ha n'ugbo. O so na ndị ahụ họpụtara maka akparamagwa enwe, maka ịgba mbọ enwe na inyere ndị so na-azụ aka na ịzụlite ndị na-eto eto. Ya mere eji wee kpọlite ihe ka igwe na ndị na-akwado ya ka ha recognize ya maka agbammbọ ndị igwe. ọzọ obodo ya ya ga-hand the certificate over. Igbo ekele m unu ọzọ. Ọ maka Gabriel Ndubisi Chukwuani, wee bụrụ onye nnọchite anya. Nnọchite anya ya ọgụ ka anyị si m nye ka ịnọchite asambodo ya. Ọ bụrụ na ọ nata ọbịa igwe emezukwu onye ndị họrọ, ama kwụnye gị ihe ọbụla na ihe ga-anagharị abụ satifiketi ikike onwe na ọ bụrụ na ọ kpụju okpuru edo alachi makwa o nwere akwụkwọ so ọya ka m na-enye ka inye ya ugbo ekere m unu ọzọ anyị ekele gị biko wenye ekwe n'elu jee wenye ekwe enu eze gweche biko ka ịkwụrụ ka anyị si ebe ịchọ. Eze gweche nọtụrụ anya Chief Chukwuani Ndubisi. Bravo. Unavailably absent. And there's a picture. Photo. For a tour. All right, thank you. All right. Biko ndị ogene unu ga-abụ ihe egwu niile anyị chọrọ ekwe ikpa anyị achọrọ ogene ọbụla dị on now. Biko TSO help us ogene ọbụla akụrụ akụta ogene ọbụla akụrụ biko